Akwụkwọ Ndị Ikpe isi nke 21. Ma ndị ikom Izrel ṅụrụ iyi na Mizpa sị, "Ọ dịghị nwoke ọbụla n'ime anyị ga-enye Benjamin nwa ya nwaanyị na nwunye." Ndị Izrel wee bịaruo Betel nọdụ n'ebe ahụ ruo anyasị n'ihu Chineke, welie olu ha kwaa akwa nke ukwuu. Ha wee sị, "Jehova bụ Chineke nke Izrel, n'ihi gịnị ka nke a dị n'Izrel na a ga-agụpụ otu ebo n'Izrel taa?" O ruo n'echi ya, na ndị Izrel biliri n'isi ụtụtụ wuo ebe ịchụ àjà n'ebe ahụ, soro àjà nsure ọkụ na àjà udo. Ụmụ Izrel wee sị, "Onye nọ n'etiti ebo niile nke Izrel nke na-adịghị okwute Jehova n'ime mkpokọta?" N'ihi na ọṅụṅụ iyi ukwu dị banyere onye ahụ nke na-adịghị okwute Jehova ruo Mizpa, sị, "Aghaghị ime ka ọ nwụọ." Ụmụ Izrel wee chegharịa uche banyere Benjamin bụ nwanne ha, sị, "E bipụrụ otu ebo n'Izrel taa. Gịnị ka anyị ga-emere ha bụ ndị fọdụrụ inye ha nwunye, ebe anyị onwe anyị were Jehova ṅụọ iyi na anyị agaghị enye ha n'ime ụmụ anyị ndị inyom na nwunye?" Ha wee sị, "Onye bụ onye ahụ n'etiti ebo Izrel niile nke na-adịghị okwute Jehova ruo taa? Ma lee, ọ dịghị nwoke si na Jebesh Gilead bata n'ọmụma ụlọ ikwu ruo mkpokọta ahụ." Ndị Izrel wee gụkọta onwe ha, ma lee, ọ dịghị nwoke sitere na ndị bi na Jebesh Gilead nọ n'ebe ahụ. Nzukọ Izrel wee ziga n'ebe ahụ ọgụ nnu ndị ikom na nnu 10 sitere na ndị bụ dimkpa. Ha wee nye ha iwu sị, "Jeenụ were ọnụ mma agha tigbuo ndị bi na Jebesh Gilead, ha na ndị inyom na ụmụntakịrị. Nke a bụkwa ihe unu ga-eme. M ga-ewezuga nwoke ọbụla na nwaanyị ọbụla nke maara ndina nwoke ka e bibie ya." Ha wee chọta n'etiti ndị bi na Jebesh Gilead nna ụmụ agbọghọ na-amaghị nwoke site na ndina nwoke. Ha wee mee ka ha bịaruo ọmụma ụlọ ikwu ruo Shilo nke dị n'ala Kenan. Nzukọ Izrel niile wee ziga gwa ụmụ Benjamin okwu, bụ ndị nọ na nkume dị elu bụ Rimọn, wee kpọọ ha oku udo. Benjamin wee lọta na mgbe ahụ. Ha wee nye ha ndị inyom ahụ ndị ha mere ka ha dị ndụ site na ndị inyom Jebesh Gilead, ma ha achọtaghị nwunye ga-ezuru ha niile otu a. Ndị Izrel wee chegharịa uche banyere Benjamin, n'ihi na Jehova emewo ntiwa n'ebo Izrel niile. Ndị okenye nzukọ Izrel wee sị, "Gịnị ka anyị ga-emere ndị fọdụrụ inye ha nwunye, n'ihi na ekpochapụwo ndị inyom n'ime Benjamin?" Ha wee sị, "Ihe nnweta nke ndị gbapụrụ agbapụ ka ala nke Benjamin bụ, ka a ghara ihichapụ ebo n'Izrel. Ma anyị onwe anyị apụghị inye ha nwunye sitere n'ụmụ anyị ndị inyom." N'ihi na ụmụ Izrel ṅụrụ iyi sị, "Onye a na-abụ ọnụ ka ọ bụ onye na-enye Benjamin nwunye." Ha wee sị, "Lee, emume Jehova dị na Shilo kwa afọ, nke dị n'akụkụ ugwu Betel, n'akụkụ ọwụwa anyanwụ nke ụzọ atụliri atụli nke na-arịgo site na Betel ruo Shekem, na n'akụkụ ndịda nke Lebona." Ha wee nye ụmụ Benjamin iwu sị, "Jeenụ chaa anwụ n'ubi vaịn, hụkwanụ ma lee, ọ bụrụ na ụmụ ndị inyom Shilo apụta ite egwu n'ime otite egwu ha, unu ga-esikwa n'ubi vaịn pụta nwudere onwe unu nwoke ọbụla nwunye ya site n'ụmụ ndị inyom Shilo laa n'ala Benjamin. Ọ ga-erukwa mgbe ndị bụ nna ha ma ọ bụ nne ha bịara ịchọ anyị okwu, na anyị ga-asị ha, nye na anyị ha na amara, n'ihi na anyị anwụdeghị nye nwoke ọbụla nwunye nye ya n'agha, ma unu onwe unu enweghị ya nye ha. Ma ọ bụghị otu a, ikpe ga-ama unu ugbu a." Ụmụ Benjamin wee mee otu a, kụrụ nwunye dịka ọnụọgụgụ ha si dị site na ndị inyom na-ete egwu ndị ha na-apụnarị ndị Shilo. Ha wee jee lata n'ihe nketa ha, wuo obodo ha, biri n'ime ha. Ụmụ Izrel wee si n'ebe ahụ laa. Na mgbe ahụ nwoke ọbụla lakwuru ebo ya, lakwuru agbụrụ ya. Ha wee si n'ebe ahụ pụọ, nwoke ọbụla ruo ihe nketa ya. Na mgbe ahụ eze adịghị n'Izrel, onye ọbụla na-eme ihe ziri ezi n'anya ya.